Kitchen mabo inaga. Isu hasa ni kitchen mabo inaga na chilo inagilo ana. Itakwenda hizo kuoka. Emara karara na alo kana Mungu. Emara karara na alo kana Mungu. Even Mungu ya dogo kuchana this. Imapa energy and strength ngetinye in order to make you from little child to a bigger child. What can we show no short you share go. Nurse, did you aka you share you? Mambi aja. Bila kama office mkina hapo akata. Mambi aja tena hapo. Kiti kulo kwa fuma pande. Oya sikoli to. This is not a little theater model. What happened? Muka biko tango kwa mjengo ko. Impasses is imonya de pompo. Ya to blogo. It's not easy. If I go from little children to bigger children, it's not easy. Biko tango kwa mjengo. If I not able to put share you know what? Open it to that able to play your mouth and she shaga. We are going to put share going to pieces. Chap again, if you go home like it and get it over the phone or okay, fine. Ya got it, but you got here. Get it, look at see that you got. Kennedy Mamuk. Ke ihu na ya gị dị otu a. Fadira nnọọ ka sọ na ihe mere ni. Gịnị tara ngị zuru? Ike agwụla m. Agbaala m mbọ niile nwere ike ịgba gbasara patient anyị na wọtụ. Ọ nọ na-enwe isi. Dr. Kennedy. Take a make him right, onye ọgwụ na-enye ọgwụgwọ enwere nkorofu obi ma ọlị ị ga-enye pagidi ọgwụ ruo onye ahụ gbakere onye dị n'ọrụ anya ị gaghị abịa mee maka na n'ihi na-enye hụbiri ya obi adịghị mba ị ga-agba mbọ hụ na ịtagidere ya onye ahụ enweghị ụdị ọgwụ ọbụla m na-enyebe ya enyela m ya ọgwụ niile mma m ga-enyere ya ọgwụ niile mma m gụrụ n'akwụkwọ m ga-enyere ya enyela m ya mana onye ahụ na-agbake ọ kakwa ma na ijiri aka gị bịa hụ onye kedu wọdụ ya? Wọtụ ka hụ ya Nwayọọ Agora trupe. Imagina. E a mamãe agora. Tadi. Dan ihe ahụ ihe m chọpụtara n'ikpeazụ na-eme ya mana achọ m ikpebi na ara na-agba ya unu ga-ezi ozi ka di ya bịa ka mmadụ ahụ ka anyị mee ka ekwe akpọchiri ala ebe na ga n'ugori ndanda ịnọ ngo onye agbalara ga-atị m hapụ nnukwu ya ma mechie ọnụ ana ha adọga aka na ntị ana m enyo gị ugbo ole ka m gwagwa gị na gị ị na-ekwu eri na ị bịara hospital n'ime onye ịzọ ndụ ọ wee na-afịrị ọnụ ka gbasakwa mechie ọnụ onye bịa zọ onye ara ị nọ na-afịrị ọnụ ka nnụnụ tara ozu kwụsịkwa ya kpakọta kwụsịkwa ya ana m abịa Mama Simon ti kenu ni no munga.
Anyị ị hụrụ mmanya ụnụ nwụcha ụnụ chọkwa ka ṅụọ ọzọ ụnụ chọcha ebute ka ṅụọ abute ṅụọ ụnụ sụkwa n'ọwụ ke aṅụma nsogbu aṅụ na ṅụọ mmanya rierenụ m ego ọmụwa agaba nye m ya ọzọ enwere nke na-abịa ebe wetakwa ya ọzọ aga m akpọfecha ụlọ taa unu ga-eri ego taa kwete oso ka ihe ga-eri ịdị oke ka ihe ga-eri mba mepegodo ọnụ kwuo esi m lee ihe ichiri iri apịkọcha alaikụkwana m okwu ahụ apịkọcha eme ihe mere maka ihe ndị anyị ga-eri taa ka anyị chee ezigbo nye m kọp onye ọbụla ṅụọ mmanya ọgwụ ahụ agaba ọ na-abịa n'anya nke ọ na-abịa m n'ukwu o nwere otu o si eme m n'ime ahụ ọ tọrọ m ụtọ na enwere m ya nne nọ na-achọ n'ọnwa egwu ndị m nwere ike ịgụrụ chief kwa ọnwa ụdịrị egwu a m gara aga ọwọ chief nwa na m nọkọta m gụrụ Ọsadebe bịa sa abịa m egụrụ Oliver Digo ka m apụ ara ifu nwa ha na mkpọpịrị ihe ha shi ka ebe shi ga-akwa agwa Kekwa ihe ma iji gbuo oge nọ ya na-eri nri ike ma na-eche ka bịa kwụ ụgwọ ka ihe ọzọ iwe wele gị ịma na ihe wụ echi mbụsụ mụla gị na-ahụ ọba ahụ uru ka anyị ji iwe tapụ ihe anyị chere tata anyị ga-atabụ ogbo ihe ohere ịzụrụ ya rie ma ọ da mewe ọ da gịla mmiri mara ego na kpaalali mpụ n'ọhịa gịla mmiri zuru ego na Malaysia duhia mewe ọda ma ọ wụ isi ewu ma ọ pọnta nke goat ma ọ pọnta nke cow atụrụ ụjọ mewe ọda mee on let's file ya ama akwụkwọ ya ebe na I will pay. Don't worry. No, ihe omi ga-emere ndị m na ọ mbụ ego a mbụ ego a ga-aga just wakpuo ihe ọnwa n'ịba na kichin more than everything. Chere si mụ na isi ewu ma snail ma fish ihe niile nwa ya ebe ọ dị gị naanị ị ga-akwụ ụgwọ. Ọ dị gị naanị Igbo. Ọ bụ naanị Igbo. Nwa ọsịsọ ị ga-aga ma ọ na that way. Chere mbịa ko ama akwụkwọ ya mee. Baby, hurry up so that I can pray. Kekwana ihe ji nwa. Si abutewe m isi ewu ma nkwọbi
Matoki. Abutea, Kampugo, Mimanego, Namale, Mohia. Obamaka, oya ka na-ekwu. Odo bụ disi were bute ego biri ben baba cash. Chifu. Ekwenu moto, ekwenu ụlọ. Kwenu ihe na n'otu onye rụrụ nsọ ọgwụ ụlọ. Chifu, ihe gbasara ụlọ ọgwụ na-enye nnọọ ego otu a. Ma n'ụwa m ọzọ agmawa onye isi ụlọ ọgwụ. Moto n'ihu na azụ ebe niile. Ụta m na-eche aga agụrụ ndị mmadụ ewu ma ha nwụọ. Chifu nwụ ha ana. M nọkọta m legwu m gụrụ agụ bifo gụgharịa ya awụm onye ara. Chifu gụọ mkpọpụrụ. Ọnwụ onye oshio. Ọnwụ onye oshio ozuru ọgbalaga. Ọnwụ onye oshio chifu. Ọnwụ onye oshio ozuru ọgbalaga. Ọnwụ onye oshi chifu le. Ọnwụ onye oshio ozuru ọgbalaga. Ọnwụ onye oshi chifu. Oga. Okay. Onye mu. Mmadụ anwụbe amara m na mmadụ ga-anwụ. M ji agụgụ egwu ahụ ka m mara ya amara ọnwụ na onwe otu o si mee gị nwụọ. Chief ga-ebu ụzọ anwụ. Ọ bụrụ na chief nwụọ mpam. Ile gị mgbe mpam ga-anwụ. Mba ihe mụnwa ga-anwụ gị ma mpam anwụọ. Now listen to me. Get one thing. Get one of my dollar away back and dollar. Me gawa. Lotawa. No get na go e Nyem ke make no la. Just ihe gbasara ọnụ chefu ya. Ihe gbasara ọnụ si chefu ya. Sheba ko. Ewele n'iwe. Ihe gbasara ọnwụ, ihe iwọchi ya onye nwụ ha na ma agakarị agụ egwu ihe gbasara ọnwụ na anya na ọbara. Ịbịa n'ụlọ anyị na everyday mmadụ na-anwụ everyday ọ na-anya n'ọbara. Onye m ji mbịa m gụọkwa na plan ke m ga-agụ. Ngwa ọrụ na iwe gị na mebi otu m chi dowe olu gụọ ya wee egwu eji mbezi. Enwere m ike change use ụtọ tena ngwa ị ga like ka. Ọnwụ onye oshiochi. Mpa gị nwụkwa. Ọnwụ na chief nwụọ. Bịa, ana m agwa gị. N'ebe nọkata n'oge ebe ị na-akụ egwu ọnwụ ọzọ n'ụlọ a. Chefu ihe gbasara ọnụ a agwara m ya achọghị ịnụ gị. Gịnị arụ agbadị? Ọnwụ gbuo onye ọnwụ zuru kere. Ekete. Nonsense. Ọnwụ onye oshi. A na-aba gị na-aba a na-agụrụ gị egwu na-akọrọ onwe gị aka. Enwe ndị na-awụ ha nwụọ enwe onye ga-agụrụ ha egwu ọnwụ. Enwube m na plan egwu m ga-agụrụ gị ma ọ m ga-agụrụ chief ka m ga-adị happy kwalite m. Ọ bụrụ ihe a na-aṅụ ihe a na-eri gị nye m bịa m na-eridiri oke because ụlọ nwụọ ebi egwu agba kasa. Ihe a na-ekwu na-eti ị ga-achụ m ị ga-achụ m. Ọ gị tiri m n'ọrụ chief tiri m n'ọrụ ekwuba okwu. Nyezi chief na onwe ya mana ọ ga-anwụ apụtaba ekwu okwu ya wụrụ gị. Ọnwụ bụ onye oshi. Ngwa ọnwụ na ọnwụ onye oshi m tiri ihe iwe gị ahụ m ike chenjie. Ọnwụ onye ashio. Ọnwụ onye ashio ọtụ ọgbalaga. Ọnwụ onye ashio. Ọnwụ ego m enyi na-efuola. Nwokorobịa jọsụ bata soro mbata na enwe nwokorobịa dị nga
onye ọ gwara m si mba inside ga ama ọda nyere ọ gwara m chiri mma ọda ụdị ebe a na ọ ga-akwụ ụgwọ so agbara m inside pụtazie afụ m okorobịa afụ m akpa m kọpta n'ime onye otupu na brera na bankị ka m hụrụ ya ọ sị m ka ha nga out nsi oke ọ sị m detire ya na Mandis onye ji bịa ebe nọkwa ihe ọzọ ugbu afụ m akpa ma afụ m ego ma afụ m mkpụrụ. nwanne m nwoke Dr. Felix mene amana ihe n'anya ị na-achọ ịgwa m sị na nwaanyị na n'ọrịa ya nwoke ọgwụ ọbụla nwere ike inye ya dịkwa mma ọzọ ejele ebe ahụ ụzọ adịghị ebe na-aga ka m gwa gị ọ mụnwaziri si kpọọ gị ka ị bịa ka mụ na gị kụọ akpụ ntị n'ala wee n'ugori ndanda n'ọzọ echi m wee hụ ihe gboo site n'okenye mmụọ tụmchile anya n'ime akpa ahụ nwunye gị ga-awụzi ihe a ga-achọ ndị ekpere owu ndị ekpere niile adịghị imirikiti ndị wu ndị ekpere mana ole ma ole wu ndị ekpere Chukwu na-eji arụ ọrụ ụdịdị a ka m chọrọ ka a chọta ka m ike ekpere mere gị ekpere maka na onwe Chukwu na-apụghị ime ama m na Chineke wee eze nwekwara ihe rara ya ihe ime ị na-agwa m na a ga-aga chụọ ndị ekpere mana ka m si hụ ka ihe si kwuru ugbu a nwaanyị m awụọla onye ara ọ uche gị na ọ wụọla onye ara ọ na-adị m ka ọ ga-aka mma ịkpọrọ ya gawa ụlọ ọgwụ ebe a na-agwọ ndị ara ọ uche gị ụtọ ahụ amaghịla onwe gị ihu lemacha m anya adịka ụmụ nwatakịrị erire m Krismas n'afọ abara aba erire m Krismas n'ọrụ a ọ dịghị m ahụbele adịghị m ka onye na-ere anwụrụ nwa ụdị ọba aka nna ahụbele n'oge na-adịghị anya ọpara nwụ Kennedy ga na-elekọtazi ụlọ ọgwụ mụ alakwa na ezumike ọrụ agaghị m edu ihe gị ụzọ enyi ezi gị ụzọ ndụ ọ bụrụ na ikpere mee ihe m gwara isi gị mee mgbe ị ga-alọchighachi ebe si m ndewo ị ga-awụrụ kparakpara ka nwa mkpibi ya ọ dị mma ọ nwere ndị ọkachamara ebe ọ bụ na ịkpọ ole nkwu si na ihe ahịa ga-eme ka ọ dị mma aga m ahụ ike m na mere m ya aga m eme ihe kwuru aga m alawa ime na meta ya ga-ahụ ọzọ dị mkpa Ada nwaanyị ahụ mana Dr. Kennedy ahụchana ya ọ hụga nụ ya pụrụ bata nwe ihe ọ chọrọ ime ya kpụgashi shaha nwụghara ya ọwụla akọ gị jele hospital mpa ya ma mpa ya nwụ Agata nọọsụ Agata mana ị kwesịrị ime mgbe ị ga-emepe ọnụ gị kwuo okwu mana ka njikere gị o nwere ihe gbasatara gị ahụ ji m na gbasa m owu anyị niile nụga n'ụlọ ọgwụ na enwe ihe mere n'ụlọ ọgwụ na ọwụ isi anyị niile ga-ebe ge ekwuchakwala otu ọkụ ezi na-agara na-achọ ya ọgwụ tụtụtụtụtụ ọ na-ezu ike iri ihe na-eme bifo kara abịa ihe na-agbagwoju m anya kedu ihe mere ihe na-eme mgbe ọ bụla ebe amawụsị m ga-eme biko ị na-achịkọwa wuni ma nwa okorobịa biko ke ka m ga-esi nweta ya biko amara m onye ọ gbata ka m ajọkwala gị
ọ pụtara na ime ahụ this man gịnị mere ụmụ nwaanyị nọ n'obodo ji onwe anyụkwu ahụ dịka ntakịrị anyụkwu buru ibu isi anyụkwukwa ka ị na-achịkọwakwanụ ihe m na-achịkọwa ebe m na-achịkọwa ịghọtara ihe m chọrọ ịkọwa ebe gị nwa atụkụlara inweghị anyụkwu gị saa ahụ ire efe chụrụ nwoke bịaruo nwoke ibe m ka ị gaa rie ya ka ị ga ya agwụ irigbo ya ka onye ọzọ madam ịmabụkpa gị ihe njem nkịtị nwatakịrị ihe ntakịrị ma gaa akwụ ụgwọ ahụ ya chi na geti afọ ekwensị kpọkpa gị ọkụ irigbukwa onwe gị n'ego onye oshi amagwa ma ọpụlara gị na damanụ ya gbara gị ka ịba aba aka m ha akpa gị laa a na-achịzi m n'ọrụ agaracha ma wee ya chọrọ ọrụ ya n'ozuzu ga nzuzu ibu m nye gị mgbe oge na ị ga-ama na onye gị na ya dị ga-ekwukwo ka ọ ga-awụzi ekwensu gbabara m na-akọ stori every day all the same story ka m na-anụ nga the other day nwaanyị bakwara m ga-ebegara m akwa sha n'ala ka gị shabedị narị arịkpa ị ga-asha n'ala ịshakpa narị ga-akakwa ụgbọ ahụ ebe nga charity organization onye kpọrọ nwoke bịa richa nwoke ha ya bịa ba akwa ha ya echiri amụrụ ya na salari agaracha ịbarala chance ị ga-akwụ ụgwọ ahụ mgbakwa gị eziokwu ma ga-akwụ ụgwọ ahụ mana na ọnwụ ụmụ agaracha mgbe gị na-adị mmadụ maka anọ m nga iwe m ị ga-alaik m anọkwa m ga-agba ya iwe gwe m n'oge laik na-ekwu ya ghara ịka ọta ka ahụ mara akpa oshi metụwanụ m aka Agaba ya ara anyị na-agba n'ezi ịgbarala ya gbabata n'ime ụlọ nna anyị bịa tupu m na-emechi anya emebe mụ na abụọ shi n'ebe abụọ iduru isi na ngwa ọbụla m nọ na-enwe nna aṅụrị iduru isi na ihe ọbụla na-eme obi ụtọ ọ ga-adịghị mma lenu nga m na obite ụmụ enwe ndụ gị bịa ga-ewetara m ọnụ ụkwana onye bịa Agaba lee anya onye nwe ụlọ a nwoke ha na-akwanyere ugwu ọnwụ onye iberibe dị ka bịa ụmụ nọ na-agwa tupu m na-emechi anya emebe unu esi n'ebe a unu mechara ndị agha aka ịhụrụ gị agha isi na-ezi bụrụ ha n'ime ụlọ marakwa na onye nwe ụlọ a nwoke nwere ugwu ọnwụ onye ahụ ibe gị nwa ga-ejikwa nke a chawa gị isi ahụ na onye nwe ụlọ a onye nwere ugwu ị na-ezuzugbu onwe gị gbaa ụlọ ebe a ị ga-akpọrọ mkpọrọ dara kpọwatacha n'ime ụlọ ebe a onye iberibe akpọdịrị ọkụ isi nke a gị ndị nọ chere ka papa lọta aga m akọrọ ihe niile ị na-eme mgbe ọ na-anọ onye iberibe unu batara ebe a yiri shoe unu bata na-achọzi ịpụ apụ chiri shoe na akpa n'aka ka ndị chi ara ha n'aka ụrụ rapụ ara mepekwenu geti anụ ị na-onwe nwaanyị na-achụgharị ka onye na-achagharị anya mepe geti aga mmadụ pere ịchọ ka mmadụ mee lee ọ ga-adịrọ kwa mepe geti aga mmadụ pee ebe a eyiri m gị onye ara unu chi shoe n'aka na-achị gbapụ na geti mmepe eyiri m oke bịa ihu onye sekuriti adịghị onye sekuriti onwe onye ara biko mepenu geti bụ achọ mkpara ebe a
Gị nwa chọọ mkparị. Ọgwa ka m jụ unu. Oke chọọ mkparị. Onye ka onye na-akparị ibe ya. Ọ mụọ na-akparị unu ka ọnụ na-akparị m. Unu chi isi n'aka na-agbata na-ekwu okwu mkparị. Ịma na ọnụ na-akparị mba isi isi n'aka. Bịa na-abịa ebe ụlọ ndị ara. Ọwara na-agba gị. Chere. Ọwara agbaga gị. Ka mepere ụzọ ha akwanyegere m gị ugwu. Ebe ndị ugwu. Echere na ha egbuole gị n'ime. Onye m ji gbachie gị. Ya ga-etima na ịdọrọ n'ụlọ. Enwe ụtọ ochi kpakparị unu. Ma mụ na mbara asụ na-eweli iwe. Gbape gị taa. Mmepe gate mgbe m na-adịba shọp ha egbuole gị banyere ndụ. Mepe gate achọ m nsogbu. Echemọgị napụrụ m okpu. Ọwara na-agbaga. Echemọgị mebiri wọchị m. Ibi chere m mebiri wọchị gị. Mgbe e bịara n'ụlọ enwere ihe iji bịa. Enwere ihe iji bịa. Efe iyi eyi ọkụ gị. Emebiela wọchị gị. Ihe niile a na-azụ nga eche ma na-azụrụ gị toothpaste na ihe ndị ọzọ eji eshi eze. Onye nche asị onye nche shimushi. Emebiela wọchị gị were asa amụ ju m n'ọnụ. Elege ma na emebiela wọchị emebiela. Ọwụgị. Echemọgị. O megacha m ka ọ gị mebiri wọchị. Oye, I'm ịkparịzi gị ọfụma ugbu a mana enwere m nsọpụrụ ebe ị nọ. Emebiela wọchị m. Ele otu a ga-esi mee wọchị m imebiri ha mebiri. Akparịkwala m anwakwala nwa ga-enye m nsogbu n'ụlọ a. Ngwele ele m ga-eme wọchị m. Asị m otu m jọs kwucha na chọọ m na gị nwe okwu. Wọchị m emebiela wọchị m. Kwunyere m bịa pịa gị nwa ka m wụọ gị. Onye so ama na ị gaghị abịakwute m na ọ bụ na o nwere ihe ị chọrọ ikwu. Ya wijistara akpọga m onye ashịrị ọkwa ya nsogbu a na-ashịrị ka mpakwa bịa mebi mgbacha aka ugbo aga ma mebia ha anaghị ashịrị ọzọ lee onye na ward 4 gbọgọba. Ị gwara onye isi ụlọ ọgwụ nwoke ahụ isi awa ọrụ chiri ntị isi awa ekpe ma ya nọ ntị ahụ onye chọrọ chi ntị gbasha onye nọ na ward 4 ahụ gbọgọba. Nwoke ahụ akaala enweghị omefu nọọsụ aga taa. Oke ke maka Dr. Kennedy egwana a na-ekwu ndị ere ndụga bụ ndị nwụrụ anwụ. Ele ihe Dr. Kennedy mara na n'ụlọ ọgwụ na ele hụ ị mara na ọ mara na n'ụlọ ọgwụ. Dr. Kennedy gị ihe onye ara ike ya shahụrụ ike ya hụ onye ara abaga ya shahụ na agụgụ egwu Chineke onye nwe onye chịrọchi ndị gbasha mmanụ gbọgọbara ọ bịa shi m onye ahụ gbaga mmiri. Afụkwa Dr. Kennedy o tegakwelu nkwụ. nọọsụ aga ata emekwa nke bụ ite n'ụkwụ. Ịjụga m ịma ihe mmanụ tegelu nkwụ uche ya kofuga onye hụ onye gbọgọbara ugbu ọ ga-egba ma agịwụ onye ahụ gbọga ice water ka ejiri oyi ọ ga-eshi onye ahụ gbọga afụkala onye ahụ ime fine boy. Biko bịaka banyere m aka nna enwere emergency ugbu onye ma onye bụ onye emergency. Ada ọkara na-abịala nna dọkịta na ha abịa nna lekwala maka ilegide nwaanyị ihe ejekwara jekpọ dọkụ nna ọkwụrụ ụgwọ depozit ụlọ arịbe ka ọ kwụrụ anyị zọ agodi ndụ ya tukwukwana anya ekwu ma ihe gbasara ego ogbula ka akwa na ọwara ọhụkpa iji arụ nke gị
ịmachi onye tupu enye m treatment ọ ga-ekwụgwa deposit ya. Nọọsụ biko nyere m aka. Zọpụ agene. Lee gaa chọọ ịnwụ nga kpọma ndị bekee nnu chi nwewe ego deposit. Nga ọkwa general hospital o. Anyị jikọrọ eme na ihe ndị free. Nọọsụ biko mere m ebere zọpụta gogo ndị ma na-akwụ. A na-akọ. Agata ekwumekwala ha ihe. Onye na-awụ nwanne gị nwaanyị, ị ga-eleme anya ya anwụ? Enwe m ike ịnọ nga leme nwaanyị anya ya anwụ. Ịkọchiri m ejekọ. Onye yi kwudi nwanne nwaanyị ọ na-afọ ihe ịbịa wụrụ nwanne nwaanyị nọ nga. Achịkadị nna abụọ in this place. Ọwara bịa nwaanyị gaa chọọ ihe ịnwụ. Achịmana mbiko gaa chọọ ihe ịnwụ nga. Kpọma ndị bekee nnu chi nwewe a deposit. Ọkpa ahụ ị gị nọ nga nwụọ flat. A ga-ilegide anya kpa ga-anwụje arịpịọje anwụ. Ọchị gị ji enwe accident ka ejuga nne agakọkwara ma Chineke o. Ịmachi gị nwe accident mmụọ ọzọ ịfụ mana were ego accident ti ga akpa so that inwe accident gaghị eji akwụ deposit ka ọkwa ndị bekee gị na-akụ eri. Mere m ebere nwe ihe ọjọọ mere gị. Accident ka ahụ. Calvin, ya bawa apa? Calvin, ini semua mesti ada apa? Kau buat, agak betul kau mau sih kan? You know? Dọkịta anụ nke si na ị ga-ewetara m ọgwụ ọzọ. Ọkụ na ejifu m ụlọ ọgwụ unu 33,000 naira. Wekwa ugbu a kwụnyebede m ma awụla 1 naira n'ime. Nke ahụ nyere gị nsogbu. Ihe a ihe mere m ji wuo ụlọ ọgwụ a ka ọ bụrụ pụrụ iche na ọdịiche n'ala anyị bụ Naịjirịa. Anyị ejighị ego were nye isi. Ya ji ihe isi ndụ mmadụ. Emechazie ekwu okwu ego, no? N'anya ma kwere. Daalụ. Dị mma. Dị eme. Nsị na ọbụla ụgwọ ọkwa na abịa, no? Nsogbu adịghị. Dị n'ala ka ịzụta ihe. Nwoke ọma. Nwoke gbara agba. Odogwu. Agaba nwa dọkịta. Aṅụchana ke gbapụrụ ụlọ ebe a ga-ata ihe ọtụta. A na-akwụ ose. O nwere jakpo ikwu ose. Anyị na-akwụ ose. Chineke. Rimenu. Nwa ole ga-anụ. Mmanya ga-atọ ka. Gaa ha mmanya. Idurishi na enwe m ike ịnụ nwanne obi aṅụrị. Idurishi na ihe ọma ga-eme na ndụ m. Agaba. Ihe na ọ na-eme di gị. O nwere ihe na-eme gị n'isi? Ya Agaba. Echi m isi n'ọnụ ọrụ ya. Na o mere travel na ọ ga-abata ata ka ịkwa ka o si n'ọnụ ụlọ. Ihe iti na ndụ mkpagharị ihe na-etiri. Alaghị ka eme ya. Nụrụ taa. When first and the last, I got only when they're kind of low. It's something when I make a him give me that day. Couple of they're kind of low. Ọkụ bịa na palari. Ele nwaanyị gị nọrọ gị sị ga wụrụ mamụ sup. Ụmụaka lee n'otu isi were nnọọ ịhụnanya joy m rige na were gbuo ya.
Ọwara na agba gị. Ị hụrụ otu m si ele gị? O jiri na ịmaghị ihe. Anya m na-ele gị jiri na ịmaghị ihe. Ihe nọ nnọọ na-akpịgharị obere ego na-ebugharị ụmụ nwaanyị ebubata n'ime ụlọ nna anyị. Ihe nọ na-eme gị ara ịgbaga n'ezi ịgbarala ya gbabata n'ime ụlọ. Mekwe nnọọ ihe ị na-arụ. Akpọgara ụmụ uru ihe a mmanya nna anyị. Ọrụ ịrụ uru ịbanụ. Lọkwanụ nwaanyị elu. Iwe onye ara ezoro m ego gị mbụ. Mgbe m ga-aga okiri ọwara na-agba gị. Nwaanyị nwaanyị mụ na aga dọrọ isi obi kwe adande mụ na gị dọrọ isi obi mụ ọba agaba bịa mụ na gị na-adị isi obi ị ga-ebuli o ị ga-ebuli jụkwa Kennedy emeli ihe ya ị ga-ebuli ya mere na ahụ esi ọzọ igwu ngwa nwaanyị esi ọzọ Kpọrọ ha bata ebe ihe na-eme gị. Anyị dewe ya. Ada na ịkọrọ m aka. Ịkọrọ m aka. Gịnị ka ị ga-eme? Agaba ịkọrọ m aka. Aga m akọnụ gị aka iwepụtakwa ya ọzọ ma akụkwasa ya ọzọ. Onye iberibe ibe gị nọrọ na-arụ ọrụ enweta ego ihe nọrọ na-akpịgharị obere ego wee na-achị ụmụ nwaanyị. Lekwe naanị mmanya nna anyị ga-akpọ ihe na-enye ụmụ nwaanyị. Ihe nọrọ na-eme gị. Ị na-akpị ego. hụrụ anyị ka dị n'ọdụ ebe a tụtụrụ bile ga-mepere anyị geeti debe agwa gị na-akpọ gị dịka na-akpọ gị ka na-akpọ gị ihe ọkwa nke echi ahụ ị na-eyuzugharị na-agagharị na-elegharị gị na-ekwu ha ọbụla juru gị ọnụ ịrụke taa gị ma amụ mma akụpụ gị rembo na star n'isi mgbe nsogbu anọ ọ bụrụ maka imepe geeti wa aka ọrụ m after all ihe eji akwụ m ụgwọ mana ka m jụgodu na obere ajụ ajụjụ m ga-ajụ unu ugbu a dị nwantị bi unu eweli iwo ọ pụtara na ụnụ bụ ihu nwoke n'ụlọ ya unu enwe ike kpuchitụ ọtọ unu ma unu na-abịa ọ bụ iwu na unu ga-agbarịrị ọtọ bịa hụ nwoke n'ụlọ ya igbo unu na-agba ọtọ unu ọwụ ndị ashawo bịa ụmụ ndị ọtọ unu ọwụ oji ọtọ eme ọgọ Chineke mee ashawo bụ okwe ebe ahụ iwe ọbụla ashawo iwe ọbụla ashawo ịgbalịala nnọọ n'ihe mere ka isi nye ya first aid na-anawa ihe ego ọ dị mkpa maka na ọ na-adị mkpa ịzọpụta ndụ tupu ego ama na ego dị mkpa papa na ịgbalịala ịma ihe ga-eme oge butere m intramuscular injections ahụ depụtara butere m ya ka m gbaa ya nsogbu adịghị ọ ga-adịcha gị mma nna Nurse! Nurse! Moço!
Agatha. Onyeshi. Achọghị m ịma ebe ị mụrụ ọrụ karịa ihe mụrụ ebe ahụ. Usoro nchara arụ ọrụ ebe ahụ na usoro na-echeghị arụ. Achọghị m ịma. Ihe m chọrọ ime ka ị mara ahụ na ọ bụrụ na ị chọrọ ịdị na-arụ ọrụ na-aga n'ihu n'ụlọ ọgwụ ma ị ga-esonye usoro nke anyị. Nsogbu anọ Onyeshi, iwe wela gị. Anyị emekwana m ji akpaga agbakpa ahụ maka ebe m rụsuru. Anyị ji anasu ego tupu anaba onye ahụ rịaga n'ụlọ ọgwụ ahụ. So meche kpasha ka nọ m n'ụlọ ọgwụ ahụ. Ọ ya mere m ji anagasị nwa ego n'ụlọ ọgwụ nke gị. Iwe wela gị. Ị hụrụ ihe iji mebisi ọrụ a? Ihe mere ndị be anyị ji na-agba ọsọ ego ụlọ ọgwụ ga-anara ọgwụgwọ. Onye ọbụla ahụ yara agbafuo maka ụdịrị ihe ndị dị otu a, nke pụtara na onye na-eji ego aga agakwa ụlọ ọgwụ. Ogotu ọ dị ebe a, oge ya ka m hụrụ n'ụlọ ọgwụ a. Ka m jụkene gị, a sị na mma mụrụ gị na ahụ adịghị ya, gaa kpọrọ ya gawa ụlọ ọgwụ. Mana iji ga ego ị ga-eji wee kwụnye ụgwọ tupu enye ya ebido onye ọgwụgwọ. Ị ga-ahapụ ya n'ụlọ ọgwụ ya nọ ebe ahụ. Chineke ịtụkwa. Hapụ mma m. Ị gaghị ikwe. Ihe anyị ma na-emeghị ya adịghị mma, mee ya onye ọzọ. Dọkịta Felix, ihe mere gbawujuru m anya. Ya ọzọ dọkịta ndị ọzọ ga na-eme ka gị, obodo anyị ga-adị ka alaeze. Ịgbalịala. Ihe mere na enwere m otu chimchiwere kee m. Ahụtara m ihe ụwa n'ike, ejikwana m ya aka ike. Maka na amara m na ihe ọbụla m megara n'ụwa onye ga-akwụ m ụgwọ chikere m. Dr. Felix, n'ikwu eziokwu. Ya ruo dọkịta ndị ọzọ n'ụlọ ọgwụ ndị ka ọzọ, ị ga-akwụsarịrị ụgwọ tupu ha ebido gwọ ọrịa. Ị ga-akwụrịrị ụgwọ. Chineke mgba gị ume, ịgbalịala. Ihe gburugburu ihe mere m ji wee wuo ụlọ ọgwụ ka ahụta ihe dị iche, hụkwa na ihe dị otu a na-enwere ike ime eme. Mmadụ ekereke enwere ike eme ya mmadụ ibe ya. Ịghọtara m na-ekwu? Ya mere ozi ihe ga-arụrụ m ga-agbasara anyị ozi aka ọrụ ọma ka ndị ọzọ hụta ya, ka mmarakwana ma ndị ọzọ nwere ụlọ ọgwụ otu a nwere ike ịṅụmiri ya, menwu ya, ka ebe ka anyị ala obodo anyị bụ Naijiria ma mma karịa otu ọ dị. Ama gbasa ozi ịgbalịala. Dọkịta Felix, akwụchago m ụgwọ ndị m ji. Akwụchago m ụgwọ. Ịkwụọla ya? Ịgbalịala. Onye nwa ga-agba gị ume. Ndewo. Chinwe. Ụlọ agbaghị ahụ. Onye nwa bụ unu mme. Obi m ọ bụ onye nke a bụ Chinwe, ọ bụ onye. Okay, ọwụ nke a bụ nọọsụ Chinwe. Onye nke letere m ọfụma. Okay, nọọsụ Chinwe. Ụlọ agbaghị ahụ. Imeela. Isi n'ike. Onye nwa bụ unu mme. Bye bye, nọọsụ Chinwe. Bye bye.
mmechi aka ba ihe m ga-eme ya taa oshi na ama na ọrụ ezinụlọ a taa ka ọ ga-abụrịrị taa m ga-egosi agaba na ọmụ nwa tụrụ ya n'ụlọ ya gara bata nke ya onye a Kennedy kenki na-eti ọ gị ịhụkwa na ego m tiri na rum ezurule ya enwekwe na onye ga-ezu ihe ahụ na awụ ha kapa enwe onye ma m ga-emewu ụdị ihe ahụ na awụ ha kapa anyị ma na agaba na-akpa agwa dị agha na-eme ihe ndị ọzọ mana nke izu ohi echekwa m ngwa ga-agwa enweghị ihe ọjọọ ọbụla n'ụwa agaba na-apụghị ime agwa ga-agwa ị na-agbatara aka onye gwara m onye ka ọ dị gị ga-ezu ego ma onye ka ọ gị nyere m ya biko lekwa aka m mụnwa tụrụ ego nwa biko eji Chineke gị obi aka gị ma ọnụ gị biko wepụ na ihe gbasara okwu a biko nwa ma m ga-ehi agaba agaba taa na mara ọ ga-amarị mbe na nke nwoke ya bata tụrụ ịgbakwa ya ntụ ọrịa Where can you be? Ndị ka eri ọnụ, ejigbo ọnụ. Ọ na m ya. Ọ dị ọnụ. Kita ka ị bịara. Please gịnị mota before you make business ayi egbulo. Nna gị na-agba anyị bidozie I plan was the marriage. Ilu chishikwe n'ote. Ezinna m ezu. Ndị nọọsụ mara nwaanyị akpara na m egbe a na mgbe ahịa ahụ maka opportunity ka nọchara mkpa mana weghara gị nketa. Maka ihim. Aga m akpọara gị ndị customers ke ụdị ka o wedoro. M akpọla gị customers nri ahụ nwa na-azụba ọgwụ nwa na ga na-agba nwodo ga na-eme nwa enye gị ego. Ha hụ nkwere gị mkpa aga m ya mmiri. Obi m. Kita ka ị bidoro. Enwe nọọsụ ala shi mee ka o shiri n'ụzọ abịa. N'isote ngaba akpọsị ebe a ree. Ọlị shi ma aga m mmiri. Ọlị kwara m shi. Maka lọ. Na were onye ọzọ m nọ n'anya. Obi m. Kita ka ị bịara. A na-eme ya otu a before you know it. Our expenses are capitalized. Ọ dọwuola m. Onye mpụ a. Epụ ọzọ. Pụ ama. Biko zuma. Zume nne m zuma. Ị ga-eji oshi zuzuore m chọ. Zume. Kennedy, o nwere ihe gwara m achọrọ ka ikwughachi ya n'ihu nwanne nwoke agaba ka o were ntị anụ ya. M na-achọ 200,000 naira m tinye na room. Agaba ị nụrụ ihe o kwuru? Ị na-achọ 200,000 dịkwa n'ọhịa. Eweta waterproof bread, weta akwụkwọ anwụ, edeme 200,000 eme ihe ọgwụ. Enwere ofe ajọ m chere eje gị, room mụlago n'ofe ebe. Mụlago ọ na-ehi ofe ebe. Room gị ebe ọ dị ịchọrọ gị, eji m kii, ibi ụmụlọ oke gị, eji m kii ya. Ọ dị ka ịma ihe. Ị na-achọ 200,000 naira. 200,000 n'otu oche ha gbaza m. Ọ biznes m. Ọ gbasara gị. Sị gị ọ gbasara gị. Ọ gbasara gị naanị gị nwe onye oshi a na-enyo. Nsọ gị nwe onye na-akpọ ụmụ nwaanyị na-ezugharị oshi n'ụlọ a. Ọ gị nwa, ọ gbasara gị. Adanne anọghị ya. Adanne wole. Adanne anọghị ya. Aga m atana gị na maka ha kpọrọ ọgbakọ asị mpụta. Asa apụta ha ma ị ga-enwe obi nọrọ n'ihu m egwu inyo ikwuge ya. Anọghị ya. Bịa nga ewetara m ọnụ. Ị na-agwa m na ọ mụghaji ego gị. Aga m atakwara gị. Agaba. Nọdị ala. Lekwa ewu a nọrọ n'ihu ga-akpọ m onye oshi. Na m na-akpọ ụmụ nwaanyị. Ekwu imo.
Apa yang udah yang apa ini? Bos, dia lebih ini lebar. Bos, ini lebar. Kamu orang boleh. Ini lebar, boleh. Nah, ini lebar. Ini lebar. Ini pun ada lah, boleh. Kita ini lebar. Nah, no ayo. Jangan terus sini yuk, karena memakan dulu. Nanti dia. Nanti dia boleh bos boleh. Jangan ibu musi. Ada dia. Unu gee ntị, achọ m n'okwu ihe gbasara ego a ọzọ, ezukwara ego ezughị ego. Aga m enyechi ya gị $220,000 ahụ. Dọọlụ gị. Achọghị m ka onye isi ebe a kọrọ akụkọ ego abụọ ezi. Chọkwana ihe n'ihe ọzọ, achọrọ m ka ọ mere m ga-anwụọ pee. Plan ga-awọ ka ọ lanakwa ya. Ilu ele format ga-akwụ ọgwụ ụgwọ. Ọkwa ya. Ilu ele format gị akwụ ọgwụ ụgwọ, ozu ọzọ ga-ada. Ị na-achọ $200,000. Agụ ya na 200 ihe gị ga-agụlie. Lee ka ị na-ekwu inyo, nke ị na-ekwu inyo. Ịchọọla m na gị kwuru okwu gị mepe ọnụ na m na-akpọ nwaanyị aga n'ụlọ ihe m ga-eme gị ga-ala gị ya. Sọsọ gwa m na-ewere ego gị furu, mana a na-akọpịa gị ọnụ. Ị ga-akọpịa onye ọnụ. Ị na-ahụ izuzu. Ọkwa machara gị 200 na-ahụ izuzu. Ikekwe, enwere ike. Ị chọpụtabere otu ntụ enwe n'anya. Na ahụrụ n'anya n'ụzọ pụrụ iche n'ime ụmụnne gị niile. Echamana gị n'ebe ugbu a. Achọrọ m ka ị site n'ala ala obi gị. Gwa m nke bụ eziokwu. Olee ihe i jiri $220,000 were mee? Banye nọ n'ahụ ama m ọma jọrọ n'aka m ọ nọghịrị anọghị ka ọ nọwụ otu Chineke chekwara kwado ya na m bịara wụrụ otu nwa dọkịta ama ahịa hospital eji ama atụ na obodo anya ọ nna m nwere Dr. Felix. Ọwụ ihe ọjọọ ma m rie ego aga m eri ya bụ ọmụrụ. Tirekwa m, ịzabere m ihe m jụrụ gị. A sị m gba m ihe jiri ego ahụ were mee. M ji ego mee m ihe ejiri ego mee. Ihe m na-ekwu ụda na ego ahụ eji m ofu ndị enyi m nwaanyị nwere bedde m were tiri ya aka. M were tiri ya aka. Ọ ya wụ ihe mere ya. Uru nga iri ego asịfụ ịhụ chikin eregacha nga ahụ oge ka ọnụ. Ihe niile pụtara $350. Mkpọrọ $200 ya fọ $150. Ndị mere ime nwoke nshi nye dị rọba tụrụ na $150 na ome nye chikin. Chebe, ị chọrọ ime ka m mara na lemanya n'iwu na ego m jiri zụọ gị ka ịbara onwe gị bara m uru bụ nnọọ Ada ihe butere na na nsị gị na-ewere ebe anyị na-eri ego ori for $150 ntị motivation gị nye gị sụọ m ewugoro gospel on the beat otielu otu a ka ọ mastercraft ego mba anyị ịnwụ mkpa m ego ndị kpara wụ maka ịnwa ọnwa ga-eri ya oyiwu na ihe ọjọọ na nri ego. Ofu ndị enyi m nwaanyị nwe m ọtụtụ ụmụ ya ọhụrụ atọ. Ofu n'ime ya megepete mgbete ego memere ya ọya ọwụ ihe ọgwụ. Ụbamaka ọya ka na-ekwu otu ọbụla siri iweta ego tabaka naira dị mma ọya ka na-ekwu etinye ya dọla ọkazi ụtọ. Bukan awal dia awal. Oke. Mudah fusion mem. Apa gini? Tidak makan. Apa itu dia? Kau gini pan?
Papa. Oh, give me. Afọ. Onye gịnị akwụsị n'ụlọ apaga? Papa gị. Papa. Afọ. Eleghị nyere ya. Papa. Gaa mmiri. Papa. Inyekwere ya gịnị? Ka papa di bịa nwoke nke ment ka ngwa gị kewa eziokwu enweghị na-ekwu gị kwuo ọnwụ ụmụaka were na ụsa ndị ụlọ na-aga nke metụrụ aka obi onwe ihe ọ ga-ekwu ichi ikwu okwu gị ikwu okwu agaghị etinye m n'ọnọdụ a bịa ga gwere maka n'ukwu ka Chineke nna nara mkpụrụ obi ya na ndokwa. Mkpụrụ obi onye? Kennedy. Shara. Shara. Iya dakam jog iya bum no bigi. Imene ni akwa. Bum no bigi. Igbo nani. Igbo mpam. Kaya basa hospital la urunze go agoro laga. Mana dem agwani. Okwu ashe. Ashe keto. Owu mbamri bi eme. It's an amount of pizza. Apangkata, Igbo Lenium. Here's our said Dr. Kennedy. You told me there was Ranga. I'm my Usman, and Rogo, I'm my Utigi. I feel like source of woman, what my heaven, source of what my mega. Give way a where. I got my back on my hair. I'm a ton of that. Here I'm already. Huh? Not to turn and do prayer. I don't do that. For my boy, can you give you go away and plan and ask some back? Tamburobia, Anama Tamburobia, go Anama Tamburobia, where you will do over. Kennedy, what a papa! Etangi. When I got my high gamer, my telescope, my LED, which is not I got my high gamer. Mamma, Yahweh, of people there. Not on that. But I don't know.
Ọha Madika. Ya je gbapụ nga ugbu a. Nwoke anyị mara ma ihe Kennedy gwara anyị n'ekwentị ma ọ wee eziokwu ma ọ wachi. Aha ji nụrụ nga ugbu a. Chei! A ga-ama ọnụ okpi. Onye ụlọ ya na-agba ọkụ ya na-achụ oke. Agaba. Ozu nna gị dọrọ na mụchara ugbu a. Gị nọrọ ebe a na-atụ nwanne nwoke aka n'ihu na ọrụ ya gburu nna gị. Abụnye gị agbara ugbu a ị ga-adụrụ anyị. Nke mere nji nga adụ. Gwa m ihe mere nji nga adụ iche maka okpuru edo unu gbere ticharicha na asa mmiri. Mbakwa ya m kwuru ka m kwuru lekwa onye kwuru. Mbakwa anyị chọrọ dị mkparị ahụ. Ị nwere ike ikwu ihe ọzọ ị chọrọ ikwu ma ya kwara ịbịa kparịwa anyị. Ndị ha na-ekwu anyị na-aga wee biri. Agaba, lee na ka m gwa gị. Ihe anyị bịara nga abụghị ka anyị natawa mkparị n'aka gị. Nna igwu unu ga-achọ ka mkparị unu unu ezuzu kilie n'oche unu ndị na Dr. Kennedy, onye ọ na-ekwu nwa si ajọ were ba nne ya onye ọ na-ekwu ebe a nwere mkparị ọ na-enye anyị ebe a anyị ga-anabata ya ọhịa m gwara gị so ma nwata eru were ọgọdọ ikuku ga-egburu ya ka egburu ya nwa na-amaghị ama chọwa ihe gburu na ihe gburu na egburu ya enwere ihe nwa emegị Ahụrụ na-ekwucha ihe na-ekwu nwere ike laụ. Tipu agwa m gị si isi arụ ya mma. Ihe niile m nọga. Ihe niile m nọga, ihe niile m hụga gbasara nwa taa. Achọpụtacha na Tipu agwa m gị. Ogene. Okay, it's him up. Ogene. Abraham ya agwa Tipu agwa m gị. Tipu lekwa ihe megara. Tipu ngwa ghara. Tipu bịa. Tipu bịa. Tipu ghara. Tipu. Bọsọ. Ozu agwa. Ọ ga-afọ ebe ile mana asị ya. Ejem ite sakleta. Ebe anyị legale ukwu ya. Asị m ukwu ya. Ukwu ya mere ihe tọpụrụ m atụpụ nọ na obi sọ ya asị m ụjọ na-eche arụ ọrụ ihe ọ na-asụsụ ndị ga na ukwu ụwa ọrụ. Onye ọwụ na-ara ara asị lekwe ya lekwebe nna ya dem onye ahụ tọrọgodi emergency nke anyị nọwa emergency nke anyị nọta ka ihe onye nwụọ anyị bụkwa ebe ọcha ndị emergency ha nọrọ ma anyị kpara m ụkwa ṅụrụma mmiri emergency mụ nọ na nke mmesha etiriticha nwoke ahụ emergency mmadụ ga-anwụ na nwunye ebe emergency nke ọnịnị emergency ma nke